kpọrọ nwanne ya wee je tụọrọ ya aka a cast of land property of ndị gịnị Libya wee napụ nwanne ya ahụ ya na ya na-abụ na-asụ ofu asụsụ si na the same steeti Anambra steeti wee napụ ya ihe dịka 650 million naira wee bido tọnụba the guy, tọnụba the man. Do you understand me? The man gbaghaligide so that na ọ lapụkwa ihe a etu a kịta na ego ahụ nwere ike ịda mmiri eje na polisi jee EFCC jee na nke nnukwu nna anyị bụ Atọ Eze ọga ndị ọga mee enume na otu abụ n'ezi. This our brother na wee bulata ikpe wee bịakwute very dark man. Do you understand me? Ka ọ bịakwute very dark man tebụl charity as a smart very dark man dị azị ịma na ọ na-emeta investigation ya ọfụma before wepụta na social media. O bido investigation wee find out kịta na dia na in question bụ property ndị Libya gọọmenti. Ka ị na-afụ onye Igbo jide onye Igbo ibie sụọ ya adaka n'ọnụ enwe n'ime Nigeria. Do you now get my point? Now achọrọ m ịjụ gị nwa bụ onye Igbo na-ege m ntị, ọ dị ka o nwere onye Igbo influencer ịma maka ya today na ala Igbo ma birodo ma onye obodo ma gọvanọ eziokwu ma nkụ IBO ma palma ma one on one ma onye ọbụla ịma ya na Igbo influencer nọ na social media, ọ dị ka a ga-eburu dat mata aha kịta na bịakwuti ọ ya na-asị gị na ikwu akarịkwara ya si gị jebe polisi ma ọ gị jebe court. Sọsọ very dark man with that one man stand bụ na Nigeria ga-abụ no matter tough and no matter strong okwu ọbụla dị very dark man ga-amanye ya ọnụ ma chere ife ọbụla ga-apụta na ya pụta. I'm telling you, you may not like very dark man, you may be disagreeing with him, you may be calling him all manner of name, but m na-agwa gị that guy bụ very dark man a nwere part 2 na Nigeria. O nwere onye ahụ na ala Igbo anyị today nọ na this social media ị ga-eburu this kind of heavy matter confront all the person na tebụl ori enye wee gbuo kpọọ afọ onye dị involve gbuo ebe abagasịgoro mana ha nwere that case ga-ekwe manye ya ọnụ na this social media. Onye ọbụla ga-ebido izi isi ya. Adị m ekwuzi ife ndị some of ndị Igbo anyị na-eme ụmụnne fa n'obodo oyibo. Do you understand me? Adị m asị na anyị nche niile dị bad mana m na-agwa gị na o nwere ndị Igbo anyị, ana m ekwu ya ebe a steady afọ tara mmiri, o nwere ndị Igbo anyị dị worse than bandits. I'm be talking about this thing here. This is not matter of na ya love onwe ya na ya love. Mwa believe that na ndị Igbo kachasị wee fuo onwe fa n'anya na apata na Nigeria. Mana m na-agwa gị that na o nwere ndị Igbo anyị bụ gị na fa mekọ ife ebe ya gbafere. N'obodo oyibo a ndị be anyị nọgasị ịdala anụ na mmadụ na-eje kọ jide nwanne ya na-anụ onye ọcha suo nwanne ya imi n'ihu nwunye. Onye Igbo ga-alapụ nwunye ya naba Nigeria, nwanne ya ahụ nọkwa n'obodo ebido ịkọtọ ka onye Igbo afọ nabala Nigeria. Some of them nọ na fast lane, sometimes esubu onwe fa imi ekelibe some of them ka e wee kuchie ego ndị mmadụ. Look at onye Igbo. Hi. Well, it's all right.